Ndewonu ndị be anyị. Aha m bụ Nwaada Chioma Ajunwa. Ndị mụ na ha si ebe a taa bụ Diọkpa Ugokeja Emmanuel. Nwaada Princess Obinna. Diọkpa Novelous Chimaobi. Nwaada Nnaji Chiemerie. Isiokwu anyị taa bụ njirimara ndị Igbo. Ndị Igbo si na mpaghara ọwụwa anyanwụ nke Naịjirịa. Ebe ọbụla onye Igbo nọ, asụsụ ya ka a ga-eji chọpụta ya. Ndị Igbo nwere ejiji dị iche iche. Ọ bụ ụzọ ndị Igbo si eke ekike. Ụmụ nwaanyị na-eke ekike. Ụmụ nwaanyị na-eke ukwu akwa abụọ n'ukwu ha ma kere ịchafụ isi, ebe ụmụ agbọghọbịa na-eyi jigida n'ukwu ha, nyara aka n'olu ma para akpa n'aka. Ndewonu. Ndị nwoke chiri echichi na-etu abụba ugo n'okpu dị ha n'isi. Ndị nwoke chiri echichi ọzọ na-agba eriri ọzọ n'ụkwụ iji gosi na fa bụ ọgaranya. Ndewo. Egwu ọdịnala dị iche iche ndị Igbo na-agba bụ atịlọgụ, egedege, gbọkịtị wee dịrị gabazi. E ji igbu egbugbu mara ndị Igbo. Ọ bụ n'ihu ọ n'afọ ka a na-egbu egbugbu iji chọọ onwe ha mma. Ụmụ nwaanyị na-egbu egbugbu n'afọ ha iji chọọ onwe ha mma. Ọ bụ ndị nwoke na-egbu iji gosi na ha bụ dike. Egbucha ya na-ebe akwa. Ndewo. N'ala Igbo, eji aka ọrụ dị iche iche wee mara anyị. Aka ọrụ ndị a gụnyere ọrụ ugbo, ite nkwụ na ngwọ, ịkpụ ụzụ, ịkpa nkata, ịha mmiri, ịchụ nta, ịzụ ahịa na ime ịha mmiri. Ndewo. Ndị Igbo ejighị ịnabata ndị ọbịa egwuregwu n'ihi na mgbe mmadụ na-anabata ndị ọbịa, ọ na-anabata ndị mmụọ ozi dịka o si mee na ndụ Abraham. Ihe ndị ọzọ ejikwara mara ndị Igbo bụ ime omenala dịka iti mmanwụ, ịgọ ọfọ, iri ji na ịgba egwu. Nri ejiri mara ndị Igbo bụ ji, ede, ụkwa, achịcha, akpụ na ịta anụ. Ndewo. Ọ dị oke mkpa ka anyị ghara ichefu njirimara anyị na-akwado omenala anyị n'ihi na anyụkọọ mamịrị ọnụ, ọ gbọọ ụfụfụ. Ụmụaka ibe anyị, ka emesịanụ. Ka emesịa. Ka emesịanụ. Ka emesịa. Ka emesịanụ. Ka emesịa. Ọja adịla ije wo mgba na mmụọ. Mgbọmgbọ tigbo titi mgbọ.